Ndị be anyị bịakwanụ nụrụ na ndị polisi nke ndị Ondo steeti ejidegokwanụ mmadụ 3 ndị nke aka fado n'ife tọjọ ụmụ akwụkwọ na-aba ma wepụkwanụ ndụ fa. Emere ka ndị mmadụ mata na ụmụ akwụkwọ a na-agụ na Adekunle Ajasin University Akụmgba Akoko nke a na-akpọkwanụ AAUA. Emere ka ndị mmadụ mata n'ebe ahụ ka ụmụ akwụkwọ na-abụ onufulu ebe a na-agụ akwụkwọ na-ebido wee chọba fa achọba on 20th of June 2025. Emere ka ndị mmadụ mata na afa nke nwoke bụ Aba John Friday na ọ dịkwanụ 25 years na afa nke nwaanyị bụkwanụ Ọka Andre Oloho na ọ dịkwanụ 19 years na mmadụ na-aba abụ ife na-agụ na ya bụ yunivasiti na dịka a na-achọfa achọ na Junu and emere ka ndị mmadụ mata nọ ndị ntọrị mmadụ bụkwana ife tọjefa na amahụ na mmadụ na-aba na fa nọkwanụ na relationship bifo ndị ntọrị wee tọrụfa na amakwanụ na mmadụ na-aba nọ na disem moto kafanọ wee zukwanụ ndị ntọrị tọrụrụfa and na amahụ na atọtala onye iche tọtụ onye iche na ife ama bụ na ndị ntọrị mmadụ tọjekwanụ mmadụ na-aba ma gbukwanụ fa na dịka atọjefa na on 28 na ndebefa bụ ife jeze na nke ndị polisi on 24th of June wee je gwafa na na-achọ mmadụ na-aba achọ na afụlọkwanụfa. Onye isi ndị uwe ojii onye nke a na-akpọ Adiwale Lawal bụ ife bidozi nyocha na nzacha wee ru na on 16th of July 2025 o wepụta wee na-agwa ndị mmadụ na kafa mechalụ nyocha na nzacha wee na-atrak ka amalụ ndị tọjekwanụ mmadụ na-aba na ofu onye na-ejidekwanụrụ ya na Lagos steeti na ọ dị 38 years na afa ya bụ Adu Muhammad Mubarak na-ejidere with iPhone 14 Pro Max nke ofu onye n'ime mmadụ na-aba anụnwa na mgbe akpọjezikwana ya wee je na police station wee na-ajụ ya ajụjụ o wee na-asị nọ mmadụ lesiri anya bụ foonu n'onye afa ya bụ Mr. Ojo Michael nke bụ na ndị uwe ojii trakbara ya wee jee jidie n'Ekiti ebe ọ nọ wit Lexus RS350 nke ofu onye n'ime ụmụ akwụkwọ anụnwa na-akpụjezi mmadụ na-abụ nke ejidere wee jebezie na police station wee na-ajụfa ajụjụ. Onye nke bụ Michael wee nọrọ ebe a wee na-asa asịsa wee na-agwa ndị uwe ojii na aka ya adịkwanụ n'ife so wee tọrọ mmadụ na-aba na-enwekwala ofu onye ọzọ onye nke a na-akpọ Oladini Femi. Ndị uwe ojii wee na-akọwa na ya bụ Oladini Femi na ọ bụkwanụ landlord n'ime ofu onye na ụmụ akwụkwọ na-aba anụnwa atọje. Ndị uwe ojii wee je kpụtazie onye nke ahụ wee na-ajụ ya ajụjụ o wee bụ na onye nwapụrụ anụlụ ife niile anụnwa mbụ ya bụ Femi wee kpọọ onye nke a na-akpọ Michael wee kpọkwa onye ọzọ a na-akpọ Kola kama na onye nke agha a na-akpọ Kola na afụbekwa ya na onye nke agha ka na mba ọzọ n'ọfa ncha bụ ife jelu wee tọrọ ụmụ akwụkwọ onu na-afụ ebe a wee zuo ofe ochi ka ndị polisi na-akụzi landlord na Michael tọkturu n'ọnụ ebe a kafa nọzi wee na-agwa ndị polisi na mgbe afa tọje mmadụ na-aba na fa zuje 800,000 naira na akaụntụ fa na nke nwaanyị na fa adakpokwanụrụ ya n'ike wee gbaa ya egwu ọlakịrịpụtụ. Fa bụ ndị ochie mere ka ndị uwe ojii mata na fa jikwa n'ife wee kpuchie ihu fa na mmadụ na-aba ama akwanụ n'ọfa nwa kama na mgbe afa na-agbazi nke nwaanyị egwu ọlakịrịpụtụ na nke nwaanyị na nke nwoke na-anịgakwa n'ike fa ka fa kpughepụ ihu fa malụkwanụ ndị fa bụ na amazi ka fa si wee kpughepụ ihu ofu onye n'ime fa wee na-achọpụta na landlord n'ime ofu onye n'ime fa andị na ọnya bụ landlord bụkwa na ife pụrụ anụrụ ife niile a ka eje tọta ụmụ akwụkwọ na-aba nọ mgbe a ka landlord ji wee nyezife ọda ka fa gbukwa na ụmụ akwụkwọ na-aba duto na-afụgokwa n'ihu ya na landlord bịa na-akọwa na ọ bụrụ na ahapụkwanụ fa ka fa pụọ na ụmụ akwụkwọ a nwere ike fapụzie n'ilo feje na-akọrọ ndị mmadụ na ọnya bụ landlord bụkwa na ife tọjefa wee zuo ofe ochi nọ ntu a ka fa si wee gbuzie ụmụ akwụkwọ na-aba wee jee towe ozufa ebe dị iche iche n'ebe nke a na-akpọ Agbadu and Ode Ekiti. Ntu a ka ndị uwe ojii si wee werezi tọkturu wee kụpụ landlord ife na-ekweri ya egwu ka ọ kpọrụfa jekwa n'ebe ọ dọbara ozu mmadụ na-aba. Ntu a ka landlord si wee kpọrụfa o wee bụ na ozu nke nwaanyị bụ nke o debere na Ode Ekiti na nke nwoke na-aka na-achọ ozu ya achọ na afụbekwa ozu ya na ya bụ landlord na-akọwa na ọ tụnyere ya n'ime mmiri dị na Agbadu nọọsọ ozu nke nwaanyị bụkwa na ife aka butere na ozu nke nwoke na-aka na-achọgharịkwa ya n'ime mmiri. Onye isi ndị uwe ojii mee ka ndị mmadụ mata na ya bụ ife bụkwa na ife iru uju ife mwute na ife ịkwa akwa na ya bụ landlord bụkwa na onye ụmụ akwụkwọ trọstụ wee bịakwanụ na biya wee bịa biri na amụghụ na landlord so na ndị oshi na ndị ntọrị na ndị obodo na-aya wee na-akọwa na ya bụ landlord n'ọkwanụ nke nwoke anụnwa bụkwa na onye bi na be ya na si kedụ ka landlord si wee marụ na nke nwoke anụnwa nwekwanụ 800,000 na akaụntụ ya and nọ nke nwoke a bụkwa onye nwe ya bụ moto a na-akpọ Lexus 350 wee na-akọwa na nke nwaanyị unu na-afụ ebe a na-enwere ike ọ bụkwa nna ya na nke nwoke a bụkwa na oyi
maọbụ na just a friend dịka ụmụ akwụkwọ sikwa na-eme oyi nke bụkwana na ya bụ nke nwaanyị bịazi ka o visitie nke nwoke a n'ọkwọ ntu a ka landlord si wee tọkọrọ fanabụ wee na-akọwa na mgbe landlord na-alakwanụ nke nwaanyị ka nke nwaanyị kpughepụzi landlord ihu ya ndị mmadụ nọzi wee na-asị na ọ bụkwa na nke nwaanyị ma mechie anya ya na ọ bụkwa na o kpughepụ ha landlord ihu na-enwekwara ike na aya egbufa ndụfa aka dịrụfa mana ọ maka na o kpughepụzi landlord ihu na onye nwa butezikwanụ na mmadụ na-aba abụzikwanụ ndị nwụrụ anwụ wee na-agwa ndị mmadụ ị na-achọ ụlọ mara ebe ị na-achọ jee ụlọ mara onye ibi na biya na ụfọdụ bụkwa ndị ochie ndị oshi ụfọdụ bụkwa ndị retayadị ndị na-atọlụ mmadụ retayadị ndị oshi malụkwa ụdị ogbe ị na-eje ka ibiri ọpụbụ n'ogbe ndị oshi ikobe akwa pụọ ekokọrọfa ikpochie ụzọ pụọ bife na-abata ọbụ na-akpaka gị ị na-ajụ onye kpakara na-enewe n'anya na-enu ka landlord si wee gbu mmadụ na-aba na-emeghị fanta na-emeghịfe imo nwatakịrị nwoke omekwa ife ọjọọ wee bịa biri na nke ya and ife ya eme nwatakịrị a o wee jee biri ebe landlord bikwa na obo ọkwe sefti ya ka ọ na-azọ o nwekwa ike ọ bụrụ na ọ chọọ o jee ebe ụmụ akwụkwọ na-ebi na hostel jee biri mana nke ọ chọrọ nnọọ ka ndụ ya dụrụ ya ka ọ bụkwa na o nwere protekshọn ebe landlord nọ ọ maazị na onwe ya ka o ji gbakwiri na ife ọ na-agbara ibi na skuul lọji ma ọ na skuul hostel gasị ma ọ na lọji ebe ụmụ akwụkwọ na-ebigasị ndị landlord agha nọ na ife ọ na-agbara ọsọ ebe ahụ ka ọ ghara ime ya ka o jezi gbakwiri n'aka landlord Chineke mee na-ebere ka afụ n'ozu ya bụ nwata nwoke onye mana mmiri eburugwe ya pụọ ọ bụrụ na mmiri bụ ya biko buchi ya taa ka ndị befa buru n'ozu ya atrisi ka ume nne na nna ya kutugodu na nke nwaanyị na-afụgo n'ozu ya na ndị befa ya ejekwa ya anya na-akwụ ozu onye afụghọ kedu na ụdịka ajọ obi dị ife nke a biko Chineke mekwa ka ejidekwa onye nke bụ Kọla ka o sorokwa wee taa afụfụ njọ ya ndị mmadụ na-asị ọ na-abụ nọọ maka nnukwu foonu nke nwoke a na-ebu ya na moto ọ na-ebu ka landlord ji wee fịa uche ya bụrụ na o nwere ego ma ọ bụ ka o si wee na-eme landlord wee kpaba nkịta ka ọ tọrọ nwa mmadụ na ọ na-abụzi ka ụmụ akwụkwọ na-ego foonu agala ha ọnụ ka e wee na-enechapụrụfa anya onwekwe na ife ndị mmadụ anyị afụ Chineke mee ka afọ ozi ya ka mkpụrụ obi fa wee zuru ike na ndokwa makwọ na ụdị ajọ obi dị ife nke a Chineke nyekwanụfa justice ma landlord nwa ọ ya anụ ụda ya na ndị otu ya